Self introduction. Kedu aha gị? Aha m bụ Chinwendụ. Where do you come from? Onye ebee ka ị bụ? Abụ m onye Enugu steeti maọbụ abụ m onye Ebonyi steeti maọbụ abụ m onye Anambra steeti. Ebe ọbụla i si, gaa gwa ha. Where do you live? I live in Abakaliki maọbụ I live in Enugu. Ebi m na Abakaliki maọbụ ebi m n'Enugu. If you want to say sorry in Igbo, you say ndo, ndo, ndo.